Uhuruchi ọma nụ ụmụ aja n'Igbo, o tekwana ana m ekene kene nwaanyị na-asị nke onye chiri ya zelu. Asị m ndụ mmiri ndụ azụ, mmiri atakwana m azụ anwụkwana. Ọ ka kwa onye nke gị nwaada gbara ọma ụzọ mmiri, onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, onye isi nchụaja na agbara ọma ọdịnala Temple nke dị n'Enugu steeti. Tata bụ ahịa Afọ. Anyị ka afọ tata mara anyị mma ka afọ fụtala anyị ndụ, fụtala anyị udo, fụtala anyị agam n'iru, fụtala anyị ihe akụ akụ ihe enwe ka afọ fụgbula anyị ndị iro, fụgbula anyị ndị aka oghere, fụgbula anyị ndị amụsụ, ka ọchịchị obi anyị niile bụ ihe ọma ya lute anyị aka bịara igbu anyị gbuo onwe ya. A sị m akara anyị ji bịa ụwa na anyị ga-emezu ya. Anyị sịkwa na otu anyị sikwo ya ka ọ dị n'ọfọ afa Chukwu na ọdịnala. Ise ise. Ndewo n'ụmụ Igbo. Akara ekwentị m bụ +2347037311663. Ọ bụ na ị chọrọ izitere m ozi na WhatsApp. Nkọwa anyị chọrọ ịkọwa tata bụ ihe gbasara chi onye ụwa na mbido ya, maka na ihe nji decide ka m laghachi azụ na isiokwu dị otu ahụ maka ndị ka na-amalite njem ha n'ọdịnala Igbo, maka na ka chi na-efo ka a na-enwe ndị ọhụrụ na-aghọta ihe gbasara ọdịnala, ma ihe gbasara ọdịnala ga-ebido gụba agụ ha wee sị ka ha mee gịnị, ka ha malite njem ha. Nke mbụ, ndị Igbo kwenyere n'ịlọ ụwa. Ọ bụrụ na ị na-amalite njem gị n'ọdịnala Igbo, ekwubugo m ya na mbụ, nka ga-ekwu ya taa, mana nka ga-ekwu ya n'ọdịnihu maka ndị ka na-esonyere anyị. Ekwubugo m ya sị na ọ bụrụ na ị na-esi onwe gị anya wee sị n'ezie na ihe gbasara ọdịnala ebidogo ịmasị gị, i wee sị na ị chọrọ ibido chọwa ụzọ ndụ gị site na ọdịnala Igbo na usoro ndị mbụ na ndị egede si wee mee ya wee bite ndụ aka chaa isi awụ. M wee kwuo sị na nke mbụ bụ n'ihi eme gịnị, iyi ebugodo ụzọ wee gbaa afa. Iyi ebu ụzọ wee gbaa afa. M wee sị na nke mbụ, tupu ị gbaba afa na ife iyi eme bụ iwepụta onwe gị. O nwere ndị ibu n'obi ka ha rụọ ọrụ gị ọrụ, ma ọ na ị chọrọ ịgakwuru ha ka ha gbaala gị afa, ma ka ha rụọ ọrụ gị ọrụ mmụọ dịka otu a nọ na otu ndị ọzọkwa nọ. Nsị gị na duto ka ihe dị n'ụwa si dị, anyị amaghazi nke bụ nke. Na ife ị ga-eme bụ na gị weta afa ndị anwa dee ya n'akwụkwọ, gọọ ọfọ n'afa ndị anwa ibu n'obi ka otu onye n'ime ha rụọ ọrụ gị ọrụ. Gọọ ọfọ n'isi ha for 4 days ka ha nwee ike, ndị gị na ha sobi onwe ike wee nye gị ọgbụgba ama onye ahụ ọ ga-abụ isoro ihe ọbụla o nyere ha n'afa gị, ha enwe ike nata ya. Nsị gị na onye a bụ nke mbụ tupu ime gị na-emalite ịgba afa. Asị gị na ịgbasịa afa, na-enwere ihe na-adapụta n'afa mmadụ a na-akpọ chi onye ụwa. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ na dibịa gbasịalụ gị afa, o kwuru okwu gbasara ọnọdụ gị na chi gị nọ, na-elu onye ahụ dibịa anya. Ọ bụrụ na dibịa gbasịalụ gị afa ma ya bụ dibịa ekwuru okwu gbasara ọnọdụ gị na chi onye ụwa gị nọ, biko leruo ya anya. Maka na ihe nji wee sị gị leruo ya anya bụ na chi onye a nọrọ n'izu isi na-achọ onye ahụ awụ. O nwere ife dịka chi mmadụ. Na ihe bụ chi mmadụ bụ mmụọ gị na ya so bi ụwa. Igbo niile kwetara na n'ala ụwa. Anyị kwetara na mmadụ nwere ike ịdị sie ndụ ọ bụrụ na o mezuru akara aka ya, na onye ahụ nwere chances ịnata ụwa ugboro 7 ka o wee nwee ike wee mezuo akara. Ụfọdụ obodo kwa na-abụrụkwa sọ ndị Igbo kwenyekwara na mmadụ n'ala ụwa ịbịa mezuo akara ya. Dịka otu a mụnwa si nọrọ, ihe nji akọwa ihe a otu ahụ maka ndị ka na-amalite ka ị nwee ike wee ghọta ihe a na-ekwu mgbe ọbụla asị chi onye ụwa maọbụ onye ụwa, ka ị nwee ike wee ghọta nyaba okwu. Dịka otu a mụnwa si wee nọrọ, ka m were onwe m wee nye gị gịnị
akara gị. Thank you. Na otu a mụnwa si nọrọ ugbu a, ọ bụrụ na mụnwa dịsie ndụ, na wee laa mmụọ, o wee bụrụ na o nwelu number of people eme gịnị etinyere m n'aka na mma azọ, ọ bụrụ na due to one or two things na mụ wee merụ gịnị emitụnwuru up ịzọ ndị anwa n'ụwa nke anọ, and na mụnwa ka nwere ohere ịlaghachite azụ, aga m alaghachitakwa azụ wee mee gịnị wee continue that journey, ka m nwee ike wee mee gịnị wee mezuo akara m ahụ, ka m nwee ike wee chizuo banye n'ọkwa ọzọ na mmụọ ma ọ bụ na ndị si ndụ. Ihe mmadụ na-agba ọbịa ụwa na-ekpe ekpere ka ọ dị ogologo ndụ abụrụ na o nwere onye bịara ụwa ka ọ nọba forever. Mba, mmadụ niile bịara ụwa ga-anwụrịrị, nke ahụ bụ iwu. Ma onye isi ojii ma onye isi ọcha, anyị ncha ga-eme gịnị, anyị ga-anwụ. Mana ihe mmadụ na-agba ọbịa ụwa na-ayọ Chineke ogologo ndụ bụ ka o nwee ike wee gịnị wee mezuo ndụ ya, mezuo ụwa ya. Because mụọ na ebe a nwere ike mmasị gị na m abịago ugboro atọ, ma na m abịago ugboro anọ, ma na nke ịbụọ m bụ ihe a, ma na nke ịtọ m bụ ihe a. Duto gị na ịbịa ụwa, you become unconscious of those things. Ị marọzi steji ị nọ na ya, ị marọdị ma last stage ka ị nọ. Onye kpatara onye bi ụwa na-ayọ ka ọ dịte ndụ aka ka o nwee ike wee mee gịnị wee mezuo akara ya. While ka ị na-ekpe ekpere na-aga ọfọ ka ị nwee ike rizuo ndụ gị, ịmakwara ihe iji maka ya wee bi ụwa. Nke ahụ bụ ofu dịwagodoro onwe ya. Mana m na-abịa n'ihe gbasara chi onye ụwa. Chi onye ụwa bụ mmụọ lọrọ gị dịka mmadụ dị otu a nọ wee bisie ndụ. Ọ bụrụ na m emezuru ụwa m sị ka m mee gịnị ka m lọọ mmadụ ụwa, ka m nwee ike wee si na-arụ onye ahụ wee mee gịnị wee mezuo akara aka m. Nwoke na-alọ nwaanyị ụwa, nwaanyị na-alọ nwoke ụwa, mmadụ na-alọ nwa ya ọ mụrụ n'afọ ụwa, onye dị ndụ na-alọ mmadụ ụwa, arụsị na-alọkwa mmadụ ụwa. Arụsị na-alọkwa mmadụ ụwa, mmadụ na-alọkwa mmadụ ụwa. So ọ bụrụ na dịka ka isi wee mee gịnị wee gbaba afa wee gwa gị ife gbasara chi ụwa gị, ị ga-aghọta na chi ụwa gị bụ mmụọ izizi ị kwesịrị ime gịnị ịchụkwa tupu ime gịnị ịchụkwawa mmụọ ndị ọzọ so gị wee bịa ụwa. Ihe ji wee kwesị ịchụkwachi ụwa gị tupu ịchụkwa mmụọ ndị ọzọ gị na ha so wee bịa ụwa bụ na chi gị bụ the primary entity gị na ya na-abụ so wee bịa ụwa. Among mmụọ niile gị na ha so bịa ụwa, na chi gị kacha dị close to you. Mma agwụkwa gị ya n'olu ụka, ndị ụka na-akpọ ya guardian angel. You understand? Mgbe anyị na-eje ụka na anyị kwenyere na onye ọbụla nwere mmụọ ozi Chineke mere gịnị dobelia ka o nwee ike wee na-eme gị na-agaghị the activity or the affairs of that person. Otu a ka ọ dị n'ọdịnala. Onye ahụ lọrọ gị ụwa bụ mmụọ ozi so gị, the primary entity so gị. Ọ bụgodulu na ihe mee gị before ị nwee ihe ike n'ụzọ, like before na ị nwere accident ma ọ dịka sị na ihe mberede mere mmadụ, ihe ahụ edefeat go chi gị tupu o mee gịnị ọ bịa gị nwa nso. O defeat go chi gị before ọ bịa gị nso. O defeat go chi gị tupu onye abịghị eme gịnị abịa gị nso. Ị na-aghọta ihe m na-ekwu? Ọ bụrụ na ihe ọma na-abịa n'ụzọ gị, tupu ihe ọma ahụ abaa gị aka, ọ ga-esi n'aka chi gị wee fere gị aka. Onye kpatara eji asị mmadụ chọọ chi gị. Onye kpatara eji asị mmadụ chọọ chi gị, maka na chi gị ji oke gị, chi gị nwee ndụ, ọ chi gị na-egboro gị ọgụ. Na ụfọdụ na-eje alụ ọrụ mmụọ dị iche iche without ha na chi ụwa ha adịrọ mma, without ha na onye lọrọ ha ụwa adịrọ na mma. Ihe a na-abụ a very big error, because na chi gị wụ intermediary between gị na mmụọ ahụ ị na-eje n'iru ya. Ọ chi gị bụ intermediary between gị na mmụọ ahụ. Ọ bụrụ na enwelu ka isi wee mejọ, ọ chi gị ahụ ga-ebu ụzọ wee mee gịnị, ọ chi gị ahụ ga-ebu ụzọ wee mee gịnị wee yọbalụ gị ayịyọ, yọtabalụ gị mgbaghalụ. Ịnụ gị? Ebe a ka m ga-ejedebe na mpaghara nke a. Anyị ka ga-abịakwa maka ihe gbasara chi ụwa erika. M ka ga-abịakwa mgbe ọzọ ka anyị nwee ike wee mee gịnị wee nebakwa anya n'ihe gbasara chi ụwa.
echefukwana izitere m ozi n'akara WhatsApp m na 07037311163 ma ọ bụrụ na ị chọrọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ. Ndewonu, ya gazie.